pushing down. Our arms have commenced deliverance, and the deliverance of Okigwe, eradication of Fulanis, eradication of saboteurs, eradication of politicians, eradication of Ebubago and Database have begun. The deliverance has begun. This is our deliverance material. Biafra red helmet. Men like this. Aba no mahian. Collect go. Montage. Ebubago. I got children ha garuo n'ụlọ ha in short I ga-ebuga one na Ezinnachi ha agbata ya dị a agbatụkwa n'ụlọ ha ọkụ ha ahụkwana ka o si adị na Biafra wo ihe community fight ka ọ na-awụkwa na village war yọta all nationwide something ara agbabukwa ihe lekwere dị ha eji abara mba kwunna ha ya akụna ha red ọwa akwa akwa dị ha ọwa anyị nwa o bullet na water amakwana. And that may join her name came and make up. I want till it down war, game a porno or OT star. Baku visit. They will know go that community never threat. Una plan OTs and there's in that other places are which not keep us out. One day, you don't talk about Quadrigis. I'd go around now, but these are good we put them. Soon one ranger make up. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic.G's TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today being 23rd of August 2025, we are bringing this news live and direct from Biafran land, where the team of Magnetic.G's TV is greeting you guys. Here is the news in details. You can remember there is one security that was recently formed in Okigwe, and the commander of that security came out some time ago. He made a video where he threatened Angel Makeup, Commander Gentle the Yahoo, and other men on ground. The Biafra Liberation Army remembered them today. The Biafra Liberation Army went to their base, they scattered it, they did a lot of cleanup in that base. So many of them is gone, but the commander who made that video is yet to be seen. Luckily for him, he escaped. He ran away, and the men on ground are still looking for him now, searching for him. Because of this thing that commander did, the men on ground has ordered that there is no functioning security in Okigwe except them. That anybody they caught, that anybody they see in Okigwe carrying arms in the name of security, that they will deal with that person, because Ebekudike'S and some other DOS agents are the one that formed this group. They send them not just because they want to safeguard the plagues or look for the Fulani herdsmen to deal with them. Rather, they form them in order to monitor the activities of the Biafra Liberation Army, in order to spy and make up and Gentle the Yahoo, so that they can be eyed or captured alive. But guys, it is not as they think. The angels on ground, the men on ground dealt with them. They have already set their base on fire. Things na emeketa na Okigwe keta na akpoto. If you have someone in Okigwe, you can put call through and confirm this information, because this information is authentic. Men no, that is here. Igwe a na-akụ today abụrụ obere igwe, ha pịara igwe, ya tisi apịara igwe gwogwo today. Ọ kpọtụrụ akpọtụ, ọ sụrụ asụ na Okigwe today, ọ sụrụ asụ well. Men on ground gara ọrụ. They dealt with this vigilante that was recently formed. They always put red in the name of Bakassi. You can recall that when Bakassi started, when they entered Onitsha precisely, I think they were on red, those years. Here and the Nollywood na art. So Bakassi be high red, that kind of thing. That's exactly what these guys wanted to form.
that wanted to form another Bakassi in Okigwe. And that Bakassi is not just to go and fight the Fulani herdsmen, no. That Bakassi is just to go and fight Gentle the Yahoo and his men. But you know, Gentle the Yahoo and his men took the fight to them. They did not allow them to bring the fight. Rather, Gentle the Yahoo and his men took the fight to them. They took them unawares and they dealt with them. That their commander ran away. He is still, his location is still unknown at the moment. Dear friends, I am here to give you the situational reports of what is currently going on in Okigwe. Today is 23rd of August 2025, and before I proceed, I want to pray for the Major General Gentle the Yahoo, for Almighty God to give them a divine intervention, for them to recover from the poison that was given to them by the enemy. And upon the office of Major General Gentle the Yahoo, I am here to report to Biafrans for them to understand there is a video that is going around the social media. Look at this video. So I am here to address this video that is going on social media. I'm raising an accusing finger against the men on the ground. Now, before I proceed, under the office of Major General Gentle the Yahoo, I am here to make it open for the people of Okigwe communities to understand that there's no one allowed to carry arms in the land of Okigwe, in the land of Biafra, except the men on the ground. And any security, any village that want to create their own security, the men on the ground is not against people protecting themselves. No, but any security must be supervised by the Major General Gentle the Yahoo. So now, there's a video I want to show you. And I want to let the Biafrans to understand those who are those red and black that is parading themselves in Okigwe as the youth of Okigwe. They are not the youth of Okigwe. They are the criminals that was recruited. All those kidnappers, criminals that are kidnapping people. They have been recruited by Ebekudike'S. You know, when you see Ebekudike'S on social media, on TikTok, and I want to use this opportunity to challenge Ebekudike'S to show your face. And I want to use this opportunity to warn the people of Okigwe to stop addressing the men on the ground as unknown gunmen. And I want to use this opportunity to address Biafrans that we are not unknown gunmen. We are the men on the ground. Our weapons is against any Nigerian security. And I am here to warn anybody, any community that wants security should come to the men on the ground. It is only the men on the ground that will give directions on how security goes. You can see this video now that is circulating. They invited them to make up. This idiot, not on social media. I'm not sponsor ya, man, not sponsor ya. Anya in a phone. Man, not sponsor, man, this guy now 1 million. Man, 2 million. Man, butre kwanage be a pump. Listen, let me tell you. Any security with hopes of them is highly prohibited in the land of Okigwe. This message is coming to you from the office of Major General Gentle the Yahoo, and the Amagram many communities if you want security, make sure that you come in contact with the men on the ground.
It is only men on the ground that has the final power to decide who carries gun. And from now, I am warning saboteurs. I am warning the saboteur, the youths of Okigwe, to be vigilant against this tiger base. And I want to use this opportunity to bring to the notice of Finland that the whole post of them recruited criminals, recruited the Aboro, Okigwe, the Nakuntu, the Apontu, recruited all those stars in Okigwe and give them red and white clothes, give them pump in order to use them, in order to kill Okigwe people, commit crimes. And when they are committing, they will be tagging it Major General Gento the Yahoo. When they are committing evil, they will be tagging it Jamaica. When they are committing evil, they will be tagging it the men on the ground. No. The men on the ground is only to protect the life and property and make sure that Fulanis and the Nigerian securities and Nigerian army, Fulanis in military uniform will stop to kill our people. And remember, the deliverance, eradication of Fulanis, Ebubago, Tiger Base, DSS, Fulanis in military uniform, the deliverance, the cleansing have started in Okigwe. Mba awo ihe John ekwe ota go Biafra awo ihe John ekwu awo ha na-eyikwara no red ma awo ikwu helmet men kponye harala like this ị ga-ama ihe dị iche aba na ụmụ ahịa enwekwana ihe dị iche ndị a collect go montage ebube agụ anyị ga-achụrụ ha garuo n'ụlọ ha in short anyị ga-ebuga wọnụ n'ezi nnachi ha agbatọ ya dị a agbatụkwa n'ụlọ ha ọkụ ha ahụkwana ka o si adị na Biafra wo ihe community fight ka ọ na-awụkwa na village war yọta all nationwide something araba bukwe lekwere dị ha eji abara mba kwuna ha akụna ha red ọwa akwara akwa dị ha ọwa anyị nwa o bullet na water amakwana. Our arms have commenced deliverance, and the deliverance of Okigwe, eradication of Fulanis, eradication of saboteurs, eradication of politicians, eradication of Ebubago and Tiger Base has begun. The deliverance has begun. This is our deliverance material. Now, wow, things that happen for Okigwe, I can tell you, things that happen for Okigwe. Nonso Okwa has also confirmed what is still going on in Owerri. Imagine, Fulani herdsmen buying people in Owerri. How can we have a Sons of security Nina, a formose, Mande Tiger Base are June Owerri. Sons of the Yahana Acho, Bonde, Budred, Nde Yahoo Boys, Nde Nibobayo, Bobonde Southerners, Ndagejido. Extract their money from them. Zofori, menke ha ga-emegbu ndị ha ga-egbu, you know. But ọ bụ na Tiger Base na security niile hope formusi na ha nche niile clear Fulani herdsmen away from Imo State. Then ọ bụrụzie that na ndị a na-eclaimzi that na Gentle the Yahoo ha no kidnapping ka ha na-eme na nwere ndị Fulani ha na-achụ, anyị enwezi ike wee gee ntị. But cases of Fulani herdsmen buying people in Imo State is still happening. That is to vindicate the Biafran Liberation Army. That is to vindicate Gentle the Yahoo that indeed Fulani herdsmen is existing in Imo State. So Biafrans, unu jere aka unu kpọọ result ka unu fe ihe na-eme. Ademma Igbo Chineke kelamacho ezimma pụrụ iche Igbo dị sabe jim n'aka n'ebe ahụ ugbu a na ị na-enweta onwe gotu aka si anabata kpọmkwem n'oge ihe omume anyị Chibọ anụ ọzọ buke na-abịara gị naanị na Nonso Nkwa Ọchịwọ nakwa official Nonso Nkwa TV na YouTube nakwa Nonso Nkwa Ọchịwọ na TikTok. Ademma njinji jiri n'ụbọchị Wednesday kpọmkwem na Amakọhịa Ubi nọ na Kasulu Owerri West nke steeti Imo mgbe ndị Fulani na-achị Nnama wakporo obodo ahụ. Le onye isi vigilante obodo ahụ bụ Monde nakwa otu onye ọzọ bụkwa onye vigilante gbuo ha tụbaga ha n'ime ọhịa. Ndị obodo ahụ n'eziokwu ihe ahụhụ nke mbụ ndị Amakọhịa Ubi na-ahụ mwakpo ndị Fulani na-achị Nnama, mana nke ha bịara n'ụbọchị Wednesday gosiri na ha dị njikere maka na akụkọ anyị nụrụ na-ekwu na ha jicha AK-47 ndị a na-achị Nnama. Ha bịa buru ụzọ were Nnama ha na-achịbata ju n'obodo ahụ.
ndị vigilante apụta na-achọzi ndị Fulani na-achị nama onwe ebe ahụrụ Fulani naanị ha ahụ ga-awụ nama ọ ya ka ha na-asị ka ha mebi ka ya agagharịa chọọ n'ebe ndị Fulani chi nama nọ ha wapụta n'ime ọhịa wite egbe kpokpokpokpo open fire ọnụ ndị vigilante amaka ọhịa ubi mgbe open fire ndị ka na onwe ha awa anụ ihe ha ji awụhụ AK-47 before you know it ha gbagbuo ofu onye then capture one of the vigilante leaders ụzọ onye mechara bute ozie n'ime ọhịa ebe butere ozie wụ n'ọkpụ ala ọgbakụ because according to the information anyị nwetara ndị Fulani na-achị na machi ọgbakụ bata amaka ọhịa ubi and unfortunately ọgbakụ enweghị vigilante ọ bụkwa na ha nwere vigilante it is not strong so ọgbakụ ha shi ma access amaka ọhịa ubi wakpo ndị a they came again after ka ha wakpochara on Wednesday. Thursday they came again so but unfortunately the PPRO Imo State has not issued any press release about that one. They don't issue any press release about ihe gbasara Fulani version or what. They don't do that one. But ebe ha ga-agbasho n'ike egidere IPOB, egidere ESN. That is where you will see them. They will issue press release. Amami na aghọta. So anyị ga na-atọpụta ihe ndị a na-ekwuye. Yes, na-ekwuye because ọ dị mkpa na anyị na-ekwuye ka hapụ dị ka o nwere ndị wee ewu. So we are calling upon the security agencies in Imo State to provide adequate security in Imo communities against Fulani invaders. Against Fulani invaders. Onye na-achị nama bụ AK-47. Ole ebe o shi butie. Onye na-achị nama. Ihe iji mara ndị na-achị nama in those days ahụ ụmụaka bụ oshishi ka ha na-eko n'olu ụta. Ugbu a ha na-ebuzi egbe. Ha atọnala dị oshishi tụọ egbe AK-47. Ọ dị mma dịka ka ahụ na-ewu otu nwoke onye amakpu okuku kasụlo were West egbuola onwe ya bụ nwoke egbuola onwe ya baka na ihe owe shiela ike. The problem was that na ọ naghịzi provide one for the family. Nwaanyị ya na ụmụ ya akwụshizi inye ya nri because na he cannot provide for the family, therefore there is no need giving him food again. And this man anụrụ na ọ na-ere mmiri na kan ọ na-ere mmiri na kan mmadụ ole na-azụkwanụ mmiri ihe unu udo mmiri onye ji izu ya mmiri. He doesn't have any other thing doing, so this man agazia na ụlọ nọ n'akụkụ ụlọ ya magbuo onwe ya nga ahụ n'okuku ka o mere. The other one mere na ọgbakụ nke mahana n'okuku, the same Imo State. What is happening in Imo? Suicide. What is happening in Imo? Ndele ekpemekwenu, ndele achụ aja achụmakwanụ. Onye ọwụla na-akpọkuchi ọla kpọkuwekwe because ihe suicide a o mewela ọkọ. Before you know it now, ịnụ ya na-eme n'ebe ọzọ, o meela ebe ọzọ. Anyị agaghị like this kind of death. Ọ an abomination. Ụdịrị ọnwa awa arụ n'ala Igbo. Ọ dị mma dịka ka ahụ na-ewu awụchiele ndị uwe ojii mmadụ 6 nọ na anti-kidnapping unit na steeti Rivers maka ile otu nwoke kụjasa ya. Na nwoke ahụ ahasị ya tinted permit ya adịzi aka ndị amahụ na enwere extension of tinted permit till October. Mana ha bidoro mewe enforcement immediately because they wanted to extort money from the man. See the man ha 1 million. And the man has been telling them, and true. Onye ọbụla mega ihe tinted a ga-agwa gị na na-enwe delay. Ị ga na ụlọ ọrụ imo revenue this thing. Ị ga-ahụ that ogo for the ga asị gị network achịkwa network adịghị. Ghọtago? So the problem now wee bụrụ that even if you want to do, you can do it online. Any cyber cafe, you can do it there. Now this man agwa ha that na agaala na enwere delays na nyanwe inwete nke ya. Because ugbo eyeglass ha chee na eyeglass ahụ AI. No gonna capture her video. Have raw eyeglass ya. Because it has already been captured that they will give him he will give them 1 million. So have the eyeglass. From every the eyeglass.
akọ the man kụwa ishi ọbara ishi wee chaa ya n'ahụ lee nwanne nwoke kụjasa lee one girl ha bu na moto pịajasa gbaa ya ọtọ na Rivers State ka nke ame. Now they have been arrested and detained and they will be prosecuted. You know, when we say that at times they see it as an avenue to intimidate, an avenue to show you are nothing. You are nothing. As far as you're a human being in a kume that can die, guy, but because of such positions, now these 6 guys will suffer. They will suffer for violating the right of a Nigerian citizen. All the Madika Kahune otu onye oshi anọ na-achụ ọsọ na Onitsha. Eshilenu lelu story building map. Police chogo ọsọ gbaga ọsọ ka ọgbana hụ police. What is there? Even if it is what you did, yes, he's Roshi. Okay, ha na-akpọ there. Quote stealing. Women ga arrest ga no police na ọrụ court ga court ọrụ mkpọrọ atọ gị mkpọrọ. Ọrụ kwanu na ọwụ release gị from jail, bail oge from court, bail oge from court. Ga gbawa ọsọ ka ịgbana hụ ndị police ma from ụlọ elu mapụ. Ebe land is ishi gị ihe landrị n'ala. From ụlọ elu story building. You know? Ikata obi izu oshi, katakwa obi face the consequences. Ikata obi izu oshi, katakwa obi face the consequences. Ode madika nke ahụ na-ewu onye isi ndị agha Nigeria, Chief of Defense Staff Nigeria ekwuole na every Nigerian should go and learn taekwondo, go and learn karate, go and learn boxing so that you can defend yourself against terrorists, against Fulani herdsmen, against unknown gunmen, against Ndebiare Ibugi, against the bandits. Now Nigerians are reacting. Ndeche kwesịrị ichekwa m na galabo, kwesịrị learn the taekwondo on our behalf, kwesịrị learn the karate on our behalf, kwesịrị learn the boxing on our behalf. Anyị na-eji ego anyị akwụ salary and I'm telling us to go. So what are they doing there? As a military man, ole hin nga ahụ emege kedizi ọrụ gị kama ị ga-asị bunye anyị egbe one by one na nwanne onye tigi isha apịaja ya ga-esi anyị je elewe kwado onye na-eti ọkpọ na onye na-agba egbe ha na-ama aka onye na-agba karate na onye bu egbe ọ na-ama aka unless we in a close range that you can disable and disarm and neutralize, you know, in a guerrilla warfare, in a guerrilla style. Now whatever I need, man, okay, go and learn, do this and that, bam bam bam. At the end of the day, unu salary aku go no do abralan. So na una anole ya. Awro na ichi ile no taekwondo, enwere me ba na ele ni ya. Come, let me teach you. Also okwa na karate, come. Ọrụ boxing bịa ka anyị mụwa otu ọbụla isi pịata ya anyị ewere. Oh God. Ọ dị madịka ka ahụ na-ewu ekwuole ya na 25% of ụmụaka amụrụ n'ime 100% awụhụ nna ha mụ ha na ụmụ nwaanyị nọ na di na apụ outside tụrụ ime buru afọ ime butere nwoke ọzọ nwoke ha na-alụ ha bute nwoke a na-azụ ụmụ na-abụghị ụmụ ha, which means 25% of ụmụ azụ ga n'ụwa na Nigeria wo ụmụ ndị ọzọ ka nwoke ibe m zụga. So which means women are still terrible in cheating. You know, the worst one unu ka aga tu ime unu eburukwa afọ ime bịa mụọ na nwoke na-anwụhụ ya nwee nwa. It is terrible. Ọ na-eme ihe dị otu a chegharịa oge adịrọzi. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta akpamkpa bụ ihe omume anyị. Chiba anụ ọzọ bịara gị na Nsokwa Chiwo, chebere m kpọmkwem na Nsokwa Chiwo na TikTok na official Nsokwa TV na YouTube. N'oge na-adịghị anya in the next 3-4 hours anyị ga-ewetara unu investigation anyị gara kpọmkwem na Uhuala Obibi Ọchasị Ọlụ. Kachi m na-efega n'ihu gọjibọla m nnọọ kụbọchị taa gajibọla anyị niile siriri werere. Thank you, Biafrans. Thank you everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic.G's TV, for we remain the best. Let us interact in our comment section. Please share this video. It's going to help someone out there. We all love you. Bye.